Una akwụkwọ anyị ikuku ekubusi gị. N'ezie na ebe ndị mmadụ bi ebi, nwazi nke dị mma obibi, ọ bụrụ obi ikuku a. Anyị elie ji ọhụụ, mana a na-awa ji a n'ọha ikuku, eze ikuku, onye ga-ebu ụzọ a na-esie n'azụ. Wee sị ọ dị mma na mma ezike ndị mmadụ ka bajekene dị jụọ ese ka ejee n'ava mara onye ọ bụ ya ka ọ dakwasịrị bụ inye ikuku nri ka anyị malite anyị ya eme nnọọ. Akụ nwata kọrọ anyị ilu unu jete. Igwe ọgaragidi ozi nzile ejeghị ya o wee bụrụ na ndị ya bụ ife mara bụ ndị be ezi Igbo mana ihe mere na ọ bụ na m nwee soro wee jee esoro nje mara m ụdị nsị na nke a ga-aba n'arụ wee na-esi onwe m anya wezie mmadụ ịtọ isi kara aka na omenala anyị ndị nwa ife ekwu omenala anyị na-akụ onye ka isi gara ezi m oke afọ okoro zie Ezikiel mmadụ kwe na Ezekaya akụ nwata chekwọrọ ife na-agwa anyị bụ na igwe ziri gị ozi ka ije elu obodo ozi iwe pụọ wee jezie ndị ọzọ wee bụsị alụ ndị ụka ka iziri ka fajele anyị ozi omenala. Igwe ife ị ga-aghọta bụ na ikuku na-eku afọrọ ndị ụka ra ka ọ na-ekutu ụlọ ndị obodo bụ ka ọ na-ekutu nke ndị ụka na-ekutukwu ma ụlọ ụka ma ụlọ akwụkwọ dị anyị mata a sịrị na onye zara n'afa ụka ọ bụrụ na ọ bụrụ onye ụka onye na-aza afọ ụka na-eje ụka ka m na-ajụ ya ị na-aza nata ị na-eje ụka ijerigo ịbago n'ụlọ ụka ọgaragidi ndị ichie abanubi ekene bụ unu biko ife nwere itinye n'okwu a bụ na tupu anyị ewere ife dị n'aka nri tinye n'aka ekpe ma o were nke dị n'aka ekpe tinye n'aka nri wee meta nsọ anyị ka asọ n'obodo anyị a ọ ga-adị mma ma a sị na ga-arọta ndị ọzọ ga-ejele anyị ije jee ya nke ọma.